Anom now, Kafa village, Papa. Oba family. Oba family. Cannot local government. Cannot right now. Emma only a video I flew trend online. By one of our brother Bonibo. Ndo Franny Hesman. They can I see from social media. Jimma will board the young boy. I forgot what I can want you kuna kokia. Ne kwoku. So what I can want I fune kwokubo. Or that dear bifa. That lady I fune kwoku ne papa yaba. According to what happened, now the 2 years, not only that girl, but I had room up, but I will still even go that place. So before I continue to say what I want to say, can I know from his father before anything? So Sabiko, can you tell us what really happened? On Friday. Friday, yes. That my daughter now one Diallo. Bia oluche ni ha ni di maka onwere onye ọ na-asa agwa enwe ebe ọ na-amụ ọrụ ọ na-asa abụ mmadụ nya na ya nwaanyị ha na-abụ na-alụ ebe ahụ so ha wee bịa ka ha welu nni ya ka ha wecha ndị wee going back ka ha na-echighazi azụ wee sigbazi ụzọ si ebe na ebe o the post office road going to Ezu bridge to Mbak, that Purity road. I looked on the bridge and the Franny Kosia. Akoseba with that Bokada. Oh, now, but it's on Navy. Yes. No, with your Kadapa. See how was it? On your Kadas, no one idea, no one the Indian Torre. So, Akosia command your Harley too. You did that. Umakana Bang, Mobile, my water and Abba. Where's the on your Okada Gotasiga? Maka Jonya Weba. When you can the Jebi Gotas, when you can ask Yababo Soketa, Matakri, Abo Soketa, a joy marker. Now I get a cigar. Kashigata. Owe Jeguta cigar, Gota has cigar Benson, Gota Ibo, now no taba. Snuff, Hana Ponini. But I shall wear Uze Fanato. Manonye machine acid. Open the abo so the Kiona go marker. Okay, Hanus Ebejifa. Na sim ngwa anya jelu igota otaba anwa na siga ni ihe ndi ozo ka agba oso ajo maka na aba anwa nya me nya giwe shigata azu ajo maka ni na azi nya we shigata azu gba ha jebe ba we lose the next day madam ha we che aka ha na tetu asiku obuna ha nata ho we kpọba na phone la na aga ha aga o we wolu machine ozo we biaba then o bia se mu na anatazi ebe nje n'ugbo natazi efu ha ajo njwa kezi onkwa la sim na ọ dị mma ndị be ni richa osim mo bianso osim na ku ihe men mu na ku ihe men na ha kpọ na line na aga ya we sika welo okwu agaba mu na ihe ụmụaka kpọ na phone na agba ya na ndị Fulani jide ha ka ha na-anata mgba ha na-atọ na-akpọ ha nọ n'ime ọhịa na-asị ha weta 10 million naira na ọhịa ya ga-eweta nne na nna ha ga-eweta ha sị apa ha enwekwa ego etibe ihe si achatọ so where mona the lady where you where jebe but I chop and the security and the security where you jebe the security and what they have what boy and I say whatever ha park machine now okay the security will off here whatever park machine now so whatever ha park machine now ha happy about see now monitor them for ya na eba na monitor up park their room with that machine then Togido upon the iron water. No, Toto. Kajazi, Kahabia Bulu, ego. Okay, no, Toto can do for Yan Bezik, Kahabia Bulu, guys, and I be okay, on a go for no anything. I be a ego. So, Kahazi, Kahabule Gama, everything. On your kada. No, you for security. Yeah. Now, your machine. No, you for security. I guess you to Bulega, on your machine now, where here. Mark for your toy and an Bob. On your cause or no, second person. On your cause on your flan, where Baba see also. On your security, Baba or what I have, or waffle. You didn't okay, so how did you go for the flan? How did Delia? How did Delia? How did Delia? I won't never can job. How did that on the flan? Only have bonnet flan, exactly on the flan. Other hand, oh, other Nibo, and a bull Nibo. Okay, my only flan, Cobo. Oh, that Nibo, I was like I say, that's my Nasa. Okay, okay. So Bausa. So was it? I go here for Green. It took us where not deserve also, I'm in this service in Anna Basia.
anyị naba na anyị atago afọ anyị go 2 days ebe a anyị eriho ni anyị ṅụrụ mmiri so anyị nọ n'ime ọfịa anyị naba so anyị wee naba so wee bute ha na-akpụsa ya na phone so anyị bute that 10 million that ego ahụ ihe ahụ ife anyị bụ okay ọpọ na unu ejidego ofu onye otufe ka a na-akpọkọ na phone again yes si kpọpụtala ha onye a okay so kpọpụta onye otufe ahụ unu ndị security ji and so weta them down 10 million ka ha wee uti that 10 million naira ka ha wee release ụmụaka ha 3 people ha ji okay so the security man wee na-agwa ya nya release onye ndị ha ji ka ha release nka ha si aha release wee si oke onye so si kpọpụta bandage na onwe mmiri dị ọsọ na ọ dị ebe a ha na-akpọpụta ka ha na-akpọta ka afọ na ndị ka ha na-abịa onye ka na-abịa ma badi wee ya egodo ụmụaka fonu ka ha kwuo okwu ka ama na ha dị ndụ so ụmụaka kwuchi okwu ọ bụ na ha dị ndụ so ewesịa oke ha kpọpụtazie nwatakịrị ahụ ebe dị etu ka ha nwa kpọpụta onye nke a na-akọ ọsa mmiri ka aha onye nke ka ọ na-akọ ọsa mmiri ka ama na ha na ha sị mba na-ebugodo ụzọ hapụ onye nke ha so anyị wee natabazie ha sị anyị nabazie so ihe ọzọ nụzi bụ na ụmụaka ma na-akpọ na-asị m n'ọkwa mbọsị Mọnde ka enye ha last day abụ na-ewetaghị ego ugbu a yes so ndị etigo gị emelugo ha alụ too much ha dịzi week so n'abalị oge ha na-agbazi ọsọ a na-ezi n'abalị n'ezie asị na ya egbu ha nke nwoke agbapụ ọsọ gbakata chigha azụ si na ya gbapụ ọsọ ebe ndị a na-ala nke nwoke emega escape kwa gba ọsọ yes wee ruo na mmiri ahụ ochedo ya cross ocheta ụmụaka ada nke nwoke ahụ o gburu egbu ocheta ụmụaka si na ya na-alụọ kịta anụ ajụọ ya eso ụmụaka na ọ na-achiatakwa azụ ha ka na-alakwa ụlọ ọ na-achiatakwa azụ bịa tie ndị aka na-alụ si aka ha gbapụ ụmụaka ha gbagido cross mmiri ahụ oge ha crossziri mmiri ahụ ka ha gbabazikwa ọsọ nyekwa ndị Fulani ahụ ejikwa ha n'ihu kpuchiakwa ha azụ wee tie ha unu ga-adị ndụ tichaa ha timelụ ha alụ wee kebe ife ụmụaka kịta yi emelụ ha ebe den wee kpụrụzi ya wee nachiakwa ebe ahụ wee mgbe ahụ ọga dị ka ọga ha ji toilet ndị Fulani ahụ bifo ọga ndị Fulani ahụ abịa ndị Fulani ahụ ajụọ nke nwoke si ya ha ga-egbu ya ka ha gbuo ụmụaka na-aba oke ndị Fulani ahụ jụrụ that young boy o gburu si onye agbuo ha ka ha gbuo mmadụ ndị a na ndị a ke ndị ọ dị ka ha gbuo na ha egbu na-ahụ mmadụ akwụghọta the boy wee si instead ha ga-egbu ụmụaka sugbuo ya nwa m si gbuo ya wee mma gbuwa ya isi gbuwa ya anya etu ọgboo ọ na-asị that Fulani man oh boy I say I get mad gbukwe ya ọzọ so nwa m ọbara ju nwa nwaanyị kwuo ụmụaka ahụ kwuo ebe ọbara ju ha ahụ ha eyezikwa akwa ha dị naked alụ na ha na-amazi papa ha na-anyụ amịrị ka ha na-anyụ papa na alụ so gbuchazie mgbe ha na-egbuzi onye a ka onye isi ya jere enyi nsị ji wee pụta wee babara ha mba wee sị ya akwa ha si egwu n'onye a nke nwa nwaanyị onye isife na-aba ya mba na-aba ndị obere ahụ mba na-aba ndị ahụ gburu da young boy mba akwa ya si egwu n'onye a ka ha ji wee gbu ya oke ha egbue na ha bubezie wee kọmasịzie ụmụaka na-aba ha jikwa ha nke ọbụ n'aka ha gbara ọsọ na ha nawa mana ndị sekuriti release godata onye ahụ ha ji a sị na that boy amaghị how manage o ji wee chidata ebe a ha na the boy gbara ọsọ with ha nkọ the Fulani man mere escape n'aka ndị security yes gba ọsọ na ma dot na-agba na that Fulani man eji mbọsị ahụ gbachiatakwara azụ ebe ha na with handcuff yes wee sị hazi ike ha manage okay ife a bụ first time ụnụ ịnụ na ndị Fulani na-enye nsogbu mba o ha na-emeli ebe distance ha na-eme okay ha na-emebi eme ihe ahụ the first time or second time mba
ha na-eme before ha na-eme ogologo ụzọ a na-atụzi egwu mmadụ ga n'ime ije ọrụ ime farm na-atụzikwo ndị mmadụ egwu. Hey, ife a na-eme na Anambra State biko nụ onye na-achị Anambra State biko ị ga-eneba anya n'ife a, ọ dịgo too much. Ụmụnne anyị gazi ọrụ ugbo ndị ụmụaka ahụ nwatakịrị ahụ egburu tata ka kpọrọ na fon si na-achọ ka ebupụta from mortuary ka ebu na ebe be nna ya si m onwe si na onwe ozi ego dị n'aka onwezi ego njo nwere ego njo mmecha unu ga-akpa account number unu ga-akpa account number unu people biko how many days ka ndị anọ n'aka ndị Fulani a how many days ka ụmụ nwaanyị na-aba gaanụ ntị ụmụnne m ndị Igbo gaanụ ntị that young boy ifụrụ ha gburu bụ onye ọkada ka ọ bụ onye ugbene 2 years mana sọsọ ofu nwatakịrị nwaanyị ka ifụ na social media ọ nkwado other girl and which is mma aga na hospital I will meet them one on one so ha nọ na hospital kwa 5 days ụmụ nwaanyị a kịta ifụrụ ha nọ na hospital 5 days because ala adrọfa n'ihe agamiga n'aka ndị Fulani herdsmen bịara n'ala Igbo ebe a Anambra State now okwu ma be ego o ji wee kpọpụta ọhụrụ n'ụlọ ọgwụ ma ego treatment and everything ma ego mortuary ma onye nke ọzọ ego adrọ and all ife a ka gọọmenti ga-abịanye aka mana papa ị ga-akpa account number go ị ga-akpọ ya account number ibu account number gị n'isi okay pịpụta account number go ị ga-akpọ ya n'ọnụ okay ị nwere account number mana nwa gị nwaanyị ahụ kwa ji o nwere account number nwa gị nwaanyị ahụ n'ụlọ ọgwụ nwere account number nwatakịrị ka ọ bụ o nwere account number so get account number always no na this thing business center kezi always try send you help kezi onye ga send you help account number gonna go okay anyaga okay wait okay nke nwaanyị ji nwere account number okay I got n'ụlọ ọgwụ that lady ga-akpọzi account number ya Amazon ga-esi wee help when say na help the family achọ m ịkpọ their number because of security this thing so I will not call their phone number here because of security this thing mana fa ga-eji ọnụ ha na-akpọ their account number mmejikwu the lady na hospital ọkpọzi account number enwezi help eme ga help biko do it they really need help ọ na-afụgo ihe mere na Anambra State ọ na-afụgo what happened and mgbe o jirikwara onye Hausa ahụ onye Fulani ahụ ọ confirm na onye abụ complete onye ugwu ma ọ bụla onye Igbo na-eme this thing so biko nu our governor please you need to do something about this ndị village ha abazi ime ubi n'ime ọfịa akọzi nri ha na-atụzi ụjọ and ihe abụrụ the first or second time ihe rota na-eme n'obodo a ọ na-eme abụkwa mmadụ na-ebe mbọsị ahụ Sunday ahụ oh ha bụkwa mmadụ ifugo do you see what is happening nwaanyị bụkwa onye ọkada kwa onye ọkada ji ehota akpụ na-agba ya egbe ọda mgbe agbabawazi ọhịa bụ onye ọkada ji ụlọ ọgwụ na teaching hospital onye ọnwụ ebe ahụ look at what is happening. Look at how Fulani herdsmen are massacring people in Nigeria, most especially Christians. And o nwere nwatakịrị si nata obodo oyibo ọfụ jecha ọka na ncheje gotachi ihe na-anatazi pụta na jọchọ na-ebe gala ọba eji ebe a ka ha nọ wee jide ọ bụ na ọwa grass ya ọkụ akụwa grass ya akpọ that man kpọba ime ọhịa ha gburu ya egbu. Look at what is happening in Igbo land. Look at what is happening. Massacring of Christians, massacring of Igbos. That very day, that very Sunday. Yeah. That very Sunday, kwa. Yes. Look at so this village, no in fear. Because Governor of Anambra State, you need to do something about this. You need to do something about this, sir. Please. It's a very terrible situation. What I will do right now, I will go to that hospital because no, this family need help. The lady, not a hospital, got my account number. Make una help them. Send the go hage ji wele. Okay, ha na phone. Account number. So I got boss account number because when any children will help because send them to their send that account number. I'm not trying to send from me. Send to them. Ka ha jiri ya ma ogu na ogu mega hage jipta ma onye cousin na naturally. But this guy nko ogbulu egbu. This guy in fact I don't know what to say. This guy is a hero. No matter. This young boy, Oji Mabu. Come on, you maka si buye.
And the guy, the first time had these people, was that guy who blew na bokada. Say na je go tell hesiga. Ojekwa, on will opportunity to run away. But also on also came a kumanya nabu. Can you have that on return back? And after everything, about this young boy. So let me end this here. So sorry for what happened. I'll go to that hospital and I will come back again. Umuna mundibo bikonu. The video the wrong. Ababo ebe gano ife umunna anya kwuru ihe ha ga miga n'aka ndị Fulani herdsmen no jide efe na Anambra State. So biko watch the next video me post na my this Facebook page here. I will post this one. Ichokwe ga na my YouTube channel. Ega bahu, ega watch the full videos. Thank you and God bless you.